Akwụkwọ Ọpụpụ isi nke 20. Chineke wee kwuo okwu ndị a niile sị, “Mụ onwe m bụ Chineke gị, onye mere ka i si n'ala Ijipt na ụlọ ndị ohu pụta. Gị enwela chi ọzọ tinyere m. Gị emela onwe gị arụsị apịrị apị maọbụ oyiyi nke ụdị ọbụla nke dị n'eluigwe n'elu, maọbụ nke dị n'ụwa n'okpuru ya, maọbụ nke dị na mmiri n'okpuru ụwa. Gị akpọla isiala nye ha, efekwala ha ofufe, n'ihi na mụ onwe m bụ Jehova Chineke gị bụ Chineke ekworo. Na-ewere ajọ omume nke ndị bụ nna leta ụmụ ha, leta ụmụ ụmụ nke atọ, letakwa nke anọ nke ndị na-akpọ m asị. Ma ana m emere nna ụmụ ụmụ abụọ na ọgụ 10 ebere, nke bụ ndị na-ahụ m n'anya, na-edebekwa ihe niile m nyere n'iwu. Gị eburula aha Jehova bụ Chineke gị ime ihe efu, n'ihi na Jehova agaghị agụ onye na-eburu aha ya ime ihe efu na onye ikpe na-amaghị. Cheta ụbọchị izuike ido ya nsọ. Ụbọchị 6 ka ị ga-arụ ọrụ jee ozi gị, ma ụbọchị nke 7 bụ ụbọchị izuike nke Jehova bụ Chineke gị nwere. Ị gaghị eje ozi ọbụla n'ime ya, gị onwe gị na nwa gị nwoke na nwa gị nwaanyị, na ohu gị nwoke na ohu gị nwaanyị, na anụ ụlọ gị na ọbịa gị na nke nọ n'ime ọnụ ụzọ ámá gị ọbụla. N'ihi na ụbọchị 6 ka Jehova mere eluigwe na ụwa na oke osimiri na ihe niile nke dị n'ime ha, wee zuru ike n'ụbọchị nke 7. N'ihi nke a ka Jehova gọziri ụbọchị izuike, dokwa ya nsọ. Sọpụrụ nna gị na nne gị, ka ụbọchị gị wee dị anya n'elu ala ahụ nke Jehova bụ Chineke gị na-enye gị. Gị egbula mmadụ, gị akwala iko, gị ezula ohi, gị agbala ama ụgha megide mmadụ ibe gị, gị enwela anya ukwu n'ebe ụlọ mmadụ ibe gị dị, gị enwela anya ukwu n'ebe nwunye mmadụ ibe gị nọ, maọbụ n'ebe ohu ya nwoke nọ, maọbụ n'ebe ohu ya nwaanyị nọ, maọbụ n'ebe ehi ya dị, maọbụ n'ebe ịnyịnya ibu ya dị, maọbụ n'ebe ihe ọbụla dị nke mmadụ ibe gị nwere. Ndị Izrel niile wee na-ahụ egbe eluigwe niile na ire ọkụ niile na olu opi ike niile n'ugwu ahụ ka ọ na-akwa anwụrụ. Mgbe ndị ahụ hụrụ ya, ha wee ṅagharịa guzo n'ebe dị anya. Ha sị Mozis, “Gị onwe gị kpanyere anyị ụka, anyị ga-anụkwa. Ma Chineke akpanyerela anyị ụka, ka anyị wee ghara ịnwụ.” Mozis wee sị ndị Izrel, “Unu atụla egwu, n'ihi na ọ bụ ịnwụ unu ka Chineke bịaworo, ya na ka egwu ya wee dị n'ihu unu, ka unu wee ghara imehie.” Ndị Izrel wee guzo n'ebe dị anya, ma Mozis bịaruru oke ọchịchịrị ahụ nso ebe Chineke nọ. Jehova wee sị Mozis, “Otu a ka ị ga-asị ụmụ Izrel, unu onwe unu ahụwo na esiwo m n'eluigwe kpanyere unu ụka. Unu emela chi ọzọ tinyere m, chi ọlaọcha maọbụ chi ọlaedo. Unu emerela onwe unu ha ebe ịchụ àjà nke àjà ka ị ga-emere m. Chụkwa àjà nsure ọkụ gị niile na àjà udo gị niile n'elu ya, bụ igwe ewu na atụrụ gị na igwe ehi gị, n'ebe niile ọbụla ebe m na-eme ka echeta aha m. N'ebe ahụ ka m ga-abịakwute gị gọzikwa gị. Ma ọ bụrụ na ebe ịchụ àjà nke nkume ka ị ga-emere m, ewerela nkume a wara awa wuo ya, n'ihi na a sị na imewo ka ihe ọrụ gị gaa n'elu ya, i wee mee ka ọ ghara ịdị nsọ. Ewerela ihe rigo n'ebe ịchụ àjà m, ka e wee ghara ikpughe ọtọ gị n'elu ya.”